Ndewonu ụmụ Igbo, ndewonu. Afọ mbụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Tata bụ 26th March 2025 n'ọgụ afọ ndị bekee. Ndewonu. N'ọgụ afọ Igbo, anyị ka nọ n'ọnwa abụọ dịka ọra eze nri si wee na-agụ. Nwekwa ndị Igbo dị iche iche na nwekwa kafa si agụ ọgụ afọfa na ifefa na-akpọgasị ya. Ndewonu. N'izu Igbo, tata bụ Eke. Anyị ekekele ụwa na anyị dị ndụ taa na anyị ndị dị ndụ. Anyị ekene mmụọ niile na-eche na-edu anyị Igbo na anyị ebe ụmụ Igbo bigasị na mba niile dị iche iche dị n'ụwa. Anyị ekene gbede ofa ncha niile. Wena ayọ fafa biko ike agwụkwọ na vanọlụ vanalụ na ndụ anyị. Wee na-ayọ mmụọ Eke biko ekenye anyị ife ọfụ n'ụbọchị Eke taa. Ife ọfụ dị mma ga-agbanwe ndụ anyị, ga-agbanwe ndụ ezinụlọ anyị. Anyị si mmụọ Eke ya biko ya were ọkụ Eke wee chado na ndụ anyị, wee chagbue ife ọbụla na-abụrụ ife dị mma. Ise ndewonu ụmụnne m. N'izuụka gara aga agwara m unu na n'izuụka taa n'ife gbasalụ izu Igbo ka m ga-bido kọwa maka ya. Taa bụ Eke. Eke bụ mbido izu Igbo dịka esi nwee Sọnde na mbido izu ụka ndị bekee. Eke nwere njirimara ya. Akụrụngwa Eke bụ anyanwụ. Anyanwụ bụ akụrụngwa Eke. Asị nka m lọtala anyị na izu niile ma nke ndị bekee ma nke ndị be anyị nwere ife ị ga-akpọ dịka mmụọ or deity eji wee malụ mbọsị ọbụla, ma ọ bụ ife ị ga-akpọ mmụọ ma deity ya na ụbọchị ọbụla na-alụkọ ọlụ amalụ ya. Mbọsị Sọnde ụbọchị anyanwụ, anyanwụ. Mọnde ụbọchị moon, ọnwa. Otu aka ọ dị n'ọgụ afọ ndị bekee. Ma ụfọdụ n'ime anyị amara ya. O nwere mmụọ ma deity dị connected to mbọchị ọbụla. Eke, mbọsị Eke, mmụọ ya na Eke ihe bụ anyanwụ. Njirimara Eke bụ ọkụ. Fire, light, rebirth. Ọ bụrụ na isi anyanwụ wee bịa ụwa bụ na amụ gị mbọsị Eke, ị kwesịrị ịmata na gị na anyanwụ
na gị na ọkụ nwere mmekọ. Ebe ọ pụtara bụ na ndụ gị ekwesịrị ịbụ ife jụrụ oyi. Ịkwesịrị ịbụ onye ịbata ife abịa, onye ịbata afụ ikuku ọma, maka na ịbụ nwa eke, ma maka na isi anyanwụ abịa ụwa, maka na ife eke bụ. Ndị mma na ezinụlọ m, ụmụnne m amụrụ mbọsị eke, fa bụrụ ndị jụrụ oyi. Fa na-abụ ndị bụ si mebi ya. Fa bụ ndị na-emotivate, encourage ndị mmadụ, ụmụ eke, ndị si na anyanwụ bịa ụwa eke. Ndị eke na-adị creative. Ma ọ bụ na gị na eke nwere mmekọ, anyanwụ mmekọ, ịkwesịrị ịdị creative. Ịkwesịrị ịbụ inspiration, light. Ịkwesịrị ịbụ onye ga na-ewetara ndị mmadụ hope, maka na ị nwere ya, na ịma ndị na-enye mmadụ hope. Ma ọ bụ na ị nwere ya, maka ị nwere ya, ọ dị ka ife eji bịa ụwa, ị nwere ya. Ya anyị batara na a ga-afụ ya, a ga-afụ onyinye ahụ, maka na ife ya na-eke onye na anyanwụ. Ọ bụrụ na ịbụ nwa eke, ma na ịbụ nwa anyanwụ, a mụrụ ya mbọsị eke, ụmụ eke, nwa eke, mgbe eke, ọ bụrụ na gị na eke nwere mmekọ, ị bụrụ onye na-amara onwe gị, ị bụrụ dịka onye na-enwere ife ịma ị ga-emenwu. Ịma na ihe ejechi isi ya, ihe eje jụọ ase, ịma ma gị na chi ya dịkwa na mma, ma nwee ife melụ, ife gbasara gị, akala aka gị adapụta ife, maka ọ kwesịrị ịdị otu ha na ọ bụ na ịbụ nwa eke, maka o nwee ife iji bịa ụwa. Ịma ọ na-adịgba na-ekwu okwu ndị na-agwọ dịka asị, a na-agwọ ọgwụ awele, a na-agwọ ọgwụ nke, a na-agwọ ọgwụ nka. Ị ga-aghọtagodi onye ịbụ na ife Chukwu nye ife iji wee bịa ụwa. Gị na chi ya dịkwa na mma. O nwere ụgwọ iji, o nwere ụgwọ onye ụwa iji ikwesịrị ịkwụ, o nwere aja ikwesịrị ịjụ. Gị na ndị ichebe nna, ndị ichebe ukwu na ya dịkwa na mma. Onwe onye ị na-emejọ, onwe mmụọ ị na-emejọ, maka ọ bụrụ na o nwee ife ị na-eme na-adịrọ mma, na o nwee mmụọ ị na-emejọ, o nwee onye ị na-emejọ, ị maa na mmụọ ndị ahụ ị na-emejọ ga-ejide gị, akala aka gị ma mpụtasị ife. Onye ka anyị eji kpachapụrụ anya n'ụdị ndụ anyị na-ebi. Ụmụ nwoke, ife anyị ga-atụkwa maka na eke bụkwa, maka eke bụ ji ọkụ, ji rebirth, ji passion, ji creativity. Ife gbasara eke ya, ọ bụrụ dịka na o nwee ife ịchọ ọla ime, ịchọ ibido ife ọfụ, eke dị mma iji bido ya, maka na mmụọ ya na rebirth, fire, passion, creativity, ya na ya anyị, ya eke dị mma iji bido ife ọfụ. Dịka ọ bụ na ị na-eji bido zụba afịa ọfụ, mana o nwee ife ọbụla ichi ibido ọfụ, eke dị mma iji bido ya. Ife ị kwesịrị ime bụ ife ọfụ, ị chọrọ n'ime ife ọfụ ka ife anwa gaa, ị kwesịrị ịtap energy eke, bido ya mbọsị eke. Ebe ọbụla ị nọ, ma n'ala Igbo ma na ebe anyị, matara ana kpọọ onye afa nọ mbọsị eke, nọ mmụọ eke ka ị na-akpọ, iche anya iru n'anyanwụ,
wee gọọ nya ọfọ gbado ụkwụ naanị ịgọrọ anya aka gị dịrị anọchi jiri n'ọfọ ọ ya agazi mana chetakwa ọ bụrụkwa imelụsi anyị ịgbado ụkwụ naanị kpọba eke kpọba anyanwụ ọma wọk maka na mmụọ na-alụkọ ọrụ ịma mgbado ụkwụ n'aja anyị naanị wee na-aga ọfọ ife ọma na ndụ gị ma ọ bụrụ na o nwere onye na-emegide aja anyị ama nkwe ka ife ama anwa gaala gị nye ụfọdụ oge ụfọdụ nsogbu niile anyị na-enwe bụ ife anyị mmejọ anyị na-emejọ nye ịma mkpọba anyanwụ bịa nyere ya aka na o nwere ife ọfụ ị na-achọ ibido mana ife ọma na-abịalụ mmadụ ibe gị ikwute ọnya ma ije gbachie anya ma ime ka onye anwa ị na-emegide mmadụ mba ofu ọnwa ama nle ị ga na-asọ nsọ ọdịnala siri ike mana ịghọta ọdịnala ịfụ na ọ ya abalị ịbụrụ na nwa afọ Igbo ghọtala ọdịnala ịmụa na ihe ga na-agala gị nke ọ bụ na ị na-asọ nsọ na-asọsikwu ya ike maka ọdịnala ya bụrụ imegide imefeche ije confession mba ọdịnala bụ fit for tat onwerọ nje a na-agba ya alụ onwerọ adịrọ n'ọdịnala abụrọ ka ọ dị n'ọdịnala nye anyị ga-akpachapụ anya isi ebi ndụ ya nke m na-afụgodi ka njọ bụ ife ndị mmadụ na-adị na-ekwu n'ọnụ ife ha na-ede dịka na comment section ụdịlị ife na-akpọ ndị mmadụ ụdịlụ ajọ ọfama na-agụ onwe onye nke si nwaanyị dị ime ya nwụọ n'afọ ime ụmụ ife a na comment section ka m gụtara ụmụ ife ọkwa nwaanyị aka nụrụ dị ọka mụrụ nwa ọgọlụ nwaanyị ibi ọsọ ya nwụọ na echi onwe ife mebelia ọ bụ na ọ dịrị ime ma na ọ mụọ jee mụ nwụọ n'afọ ime amasị ebe ka o si anyị ga-akpachapụla anya nsogbu dị ọkachakwa onwe ife nna dị na-agụta dị na comment section ọ bụrụ ndị ekwuru n'okwu ụka fetibe gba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  fa kọtaba ndị ọdịnala kọtaba ndị a fasị na va bụ ụka mana falozezie na ọ bụ na ị na-eje ụka na onwe ndị na-ada eje na onwere mgbe enwekwara mgbe m ji ụka eji amụkọ ọfụma nwere mgbe m gụtanụgo na baịbụl na asị gị ife onye na-ada eje ụka gị kọtọbi ya ma ọ gee ife adịnala ya mma ụwa bụrụ sọsọ ndị ụka nọ na ya mgba niile na-aga ọfụma na-eme ife niile na-eme ife afụla anya na-emepụta ife dị mma n'ụwa fancha adịjụ ndị India adịjụ ụka China adịjụ ụka Japan adịjụ ụka ọ bụrụ mmadụ ncha ya eje ụka nye ọ bụrụ ifu ndị na-ada eje ụka isote sofa ụmụ ife a niile anyị akwụsị ya nye onye ka m si ka m kwue 13 minutes ka vidiyo ya dị ya ọma ndị na-akali 15 minutes maka ego data ụmụ eke ndị awụnụ taa wee ka ọ ya adịla anyị niile mma a sị m mmụọ eke ya ka elie ndụ anyị n'ụbọchị taa a sị m ọkụ eke chasa anyị na ndụ anyị ya chagbuo ife ọjọọ niile dị na ndụ anyị ka ọ dịla anyị mma ndị awụnụ ụmụnne m ebe niile unu so wee na-esonyere m ọ ya adịla anyị niile mma bụ ndị na-esonyelu m na-atụsa ozi m na-edobe nsọ anyị nke anyị ama mfu ọ ga-adịla anyị niile mma na eke n'orie na afọ na nkwọ ife niile anyị tinyela aka n'izu a bụ ife dị mma na-eweta ọganiru na ndụ anyị na ndụ ezinụlọ anyị na ndụ agbata obi anyị asị m na ọ ya agala anyị taa eke ọ ya aga mgbesi niile ọ ya adị na mgbe ọzọ ụmụnne m mgbe ka o mesịa